Umunna India na-ezu ori. Enwe message for you. As onye Igbo na-ezu ori. As onye Igbo na-ekulu mmadụ. As onye Igbo na-eme ndụ mmadụ ụla ga n'anya. Achọ nka m gwa gị okwu ka enwe ntị ọfụma. Ị ga-ama group akpọ Bakassi. Oge Bakassi pụta, fa apịala ọtụtụ ndị mmadụ nya gbuo ndị mmadụ wee na-ege ntị ọfụma nwere ike ịkabidosi ori ọfụ. Ịghọta ife a na-ekwu. Ndị fụrụ Bakassi, some of them afụrụkwa Boys Oye. Maka nwere ike this generation ama ife a na-akpọ Boys Oye. Eju eze in the 80s, ebe 82, oge eme Boys Oye. Ọkwa Boys Oye, onye ọbụla etie Oye. A na-etie Oye nke nwee soroti, ị ga-enwekwa problem o. Boys Oye bụ Boys Oye, onye ọbụla etie Oye. Ebe ka a na-eje? Ejebe n'ụlọ ndị akwụna ka eje tikasị everywhere, ka kpọpụtasịa ndị ori aha bụrụ dị ya. Ndị ori niile na-eterrorize obodo. Ọnịcha, Obosi, Nkwele Ezunaka, Mkpọ, Gbagobe. Ọ bụrụ na ị ga-ama na ogbe niile na mkpọrọ kịta bụ onwe oge ọ bụ ntakịrị taa. As long as Ọnịcha dị concerned, maka ebe ife dị ka ụkwụ na-aga. Eyetagada ndị ori fa na-amagharị imi emegide nwa ọkụrụ a na-akụrụ ndị mmadụ. Ebe ebilesi afọ emeghị ya before, no different name ka o nwee. Ndị ọkụrụ a na-akụrụ nya ka emeghe ọkụ, onye ọkụ na-akụta mmadụ ka i wee ghọta ụdị ọrụ Peter Falụsị mgbe anyị tụgị nataba. Ndị a na-arụchala ọkụrụ na-ama aka n'akpa na-eme ife dị iche iche n'otu. One day ifekarị etie Boys Oye, onye ọbụla etie Oye. Otu a ka esi wee zụọ ọnya once sọsị anya Ọnịcha jụọ oyi, ebe ọbụla jụrụ oyi. Emegidekwa generation a na-abịakwa elu to the point nwanne na ewe blue cellophane nya waterproof black. Ọ dị enwe guarantee na ya na lube n'elu ọkada ka ị ga-anapịa agụ mkpụrụ just because of waterproof ibu. Ka na-emetala ya aka ka ịma mgbe nje na-agwa gị ife na ọ bụrụ ife marginalization. Maka chi were marginalization debegodo n'akụ ka anyị kwuo okwu internal. Etisuo ebinyo nke ahụ anyụ ọkụ, ebidokwa anya ukwu apụtabakwa lazy people apụtabakwa ndị na-achọrọ ka fa lụọ, fa chọrọ ka fa lie, ndị na-achọ na-akpa onye na-achọ ife. Yetego ife abụrụ marginalization, ife ibu bụ criminal, ịbụ onye ori. Ewe suo oge ọkụ, esu ndị ori ọkụ wee during the time of Bakassi. Ife karịzịrị Bakassi abụ na Aba ka o bido. Pure na-ege ntị ọfụma na Aba ka o bido. Ife a na-agwa ebido 1998. Oge anwa na Aba ịbịa Aba, ụmụazị a na ife a na-ezu anyị ori ma ịbịa Aba. Ụzọ Fox Road a babazie n'ime arịarịa. Ụzọ a ada agazi aga na-emezi na ebe a ka a na-atụ ndị mmadụ down. Luxurious pụta si Lagos ebe dị isi ebe a ka ọ ga-atụ gị down. Ịgbazi anyị isizi ụzọ a gbadabazie. Oge a ka anyị na-asụsị ụmụafịa akpọ ụkwụ, ụmụ ife leda ịma Aba buru ibu. Aba bụ so na hub, so na aka bubatala ego n'ala Igbo. So ego na-abịa Aba steeti. Ụmụazị a wee na-eri anya ọjọọ megidezie. Ebe nọ wee bido wee fọm Bakassi bụ ebe a na-akpọ Bakassi Konde side. Bakassi line ndị a wee decide ya na ka form security to attack ndị a na-eme customers for attack. Government eme approve. Oge emeziri approve, fama bruzie ezigbo vigilante group, bruzie ha ndị na-achụ ndị ọjọọ. Emegidezie steeti Anambra adopt onye kpọbatafa ebe izi fa bịa na Anambra bụrụ Nnewi. Amami na wata na fa abatago maka otu a ka esi ezu na Nnewi. O nwere ụbọchị elu odusi Luxurious na Nnewi. Otu a Luxurious a bụ almost 60 something passengers pụọ n'ụzọ. Otu a ka ụmụazị ya si kpọpe egbe na ọba gbagide Luxurious gbagbusie mmadụ niile nọ n'ime ya. Ka a na-ebu rockach, a na-ebu ego like this wee eme travel. Gbalịsie onye ọbụla. Anọ m na that teaching hospital, Nnamdi Azikiwe teaching hospital, the night
ebu ozu niile nya tọrọ ta lọziri bubata ihe niile efu ozu akarịa na-esi ọbara a na-awụfu otu a ka ụmụazị si awụfusi ọbara na Anambra na-egbu ndị mmadụ na-anata ndị mmadụ ifefe ebe a kalizie wee webata Bakassi wee bịa wee na-ebe ndị otu unu na-ebe ha kịrịkịrị na-egbutọsịfa na-efu a na-egbuo mmadụ ebe bụ isi were ya na paasị ya bọọlụ enwere ike ịfụrọ ife a na-ekwu enwere ike ịdị 25 years na-ege ihe a na-ekwu ọ ịdị 30 years nwa 30 years amara ihe mee that time onye dị 30 years now no know wetin happened that time here 2026 so 30 years ya 4 years ka adịrị ya ọkwa ya okay check ya anya ọ 90 gị ka ya amụrụ gị enwere ike amụrụ gị 96 mara amụrụ na ị ka bụ children mgbe ife Bakassi na-eme you don't know wetin happened egbupụ mmadụ isi ewere isi ya pasị ya bụrụ bọọlụ a na-agba ọnụ na eti akpata etinye ka a na-eme isi mmadụ ebe ego kịrịkịrị were mma ebe abụọ akwa krozi mụ ya ọkụ a nke a ga etu a ka esi wee gbugide ndị ọjọọ gbugide fa ahụ ana Igbo ajụ oyi by force onye biri aka n'akwụkwọ mgbe a gọvanọ Chinwoke Mbadinuju ọya gọvanọ Anambra steeti that time wee bata wee na-ebe ndị mmadụ kelekele na-ebe ebekwuru anyị nwoke ọ bụ onye mkpọrụsị ya nna ahụ kụpụkwala ife ahụ onwekwa nwunye dị n'ife anyị na-eme kụpụla ife a ọ sị na m ji ezu ike ma ọ bụkwa na anụ nwere obi si ya na obi gị anyị agbanwe every one day ka obi ya anụmanụ nwaadụ ka esi wee Bakassi dị obi nke ya ga agwa ntị ma ntị anụrọ otu a na-agwakwa gị na-ewepụ aka n'ori Soludo ị na-anya Soludo a bụ ezigbo mmadụ ọ bụ na Soludo a bụ onye obi akpọ ọ ka ebi ya aka n'akwụkwọ fọmkwa Bakassi ọzọ ana ọ bụ na nwa mee Bakassi ọzọ na ọ ga afaghị osari igba nke ibe na nzuzo ya achọpụta gị even if your sin will find you out. When ndị Igbo mana ndị mmadụ ama na Igbo onye kịta a na-ekpube gị okpu ọkụ chie gị ikporosi aka bụrụ ndị ichie bụrụ ndị chiri echichi mana ịrụrụ arụrụ ala na-eka dị ndụ bụ na enwe Bakassi na ụdị Bakassi a pụta gị ọ ga isi gị anyị ga-eji ya wee gba bọọlụ n'obo ị na-agha ala efe na ọ bụ ị na-atụtụgharị ife mmadụ na-eme aka ntụtụ na-ezu ori ibe ị na-eme bụ iru emechuo famili gị iru bikos na ndị niile Bakassi bụ mgbe a famili fa akara na the chain ife nwafa kotere famili fa nọ na the chain today bikos ogbe niile ka na-atụfa aka ọkpụnọ ndị ori ife ọgbọ ọbụla ga-abịa ebe a na-asị mana ndị a na onwe ka ọkwa mbụ famili a edishọn famili a ka ị na-ekwu asịghị na ndị narị ajụkwa ajụjụ o nwere ike onwe nwa nwalụ mmanụ dị famili ebido a na-ete okwu mmanụ na-eme ife a ịmara ife a na-achịkwa ọga gị ka ọlụ that family na nwa anwa bụ ụdala ọma danyelụ na nsị ife a ịta ka ezigbo ya ụdala ọma eche na ụdala ọma na a na-eji ọsị na ụdala ọma mana ọ danyere na nsị gosi na ebe o si pụta bụ rọbiji sisọ gị nwa ji emechu afa famili go and today kwa ịpụtakwa n'osikwa all these things kapụ obi na-echọ ka imechu afa famili go ba ị na-ezu ori kedu ị na-ezu ori ọga ọ ije jezuo n'azụ ife Biafra na-ezu ori apụtazi ka asị na ndị na-achọ ife Biafra ọ ga nwere Biafra ị na-achọ ịbụ pure criminal ịbụ onye ori rapụ ori bịa ezigbo ndụ ọga Alice epụta ebe a na-eme ihe ebute kamera ihe a na-agba ọsọ na-ezo iru gị ezo ị na-ezute ego a mana ide eri ya nwee ka isi eri na-eri ya na nzuzo ị na-adịkwa proud pụta n'obodo ka gị na ndị obodo nọrọ na-eri ife ide emenwu ya maka ịma ndị ga-apụta at any time dewiri gị ya kpom ọsọ ya ga bụrụ na ịgwọrọ ya gwọ ha seed kechie ego n'ugwu a so ihe niile ị na-ezo ozuzu ị na-ezo for how long ka ị ga-ezo ya for the rest of your life onye abalị mgbe ndị ọzọ na-alarụ ụlọ ịmụrụ anya na-amịgharị ka agwọ bụ onye ori rapụ ya pụtaba rapụ ori nwanne bịa ka anyị chụbịa ife ibu soja ka abụọ daa iwere aka iji akpatiri ga n'ogbe na-eterorize ndị be anyị maka chi iwere aka achụ ego ị ga-alata onye ọcha whether you like it or not
ọ sị ya bụ nwaanyị dị 100 years nwanne kwechiri ya nụrụ ya weta akwụkwọ ya were ya nọrọgodo ọfụma ama m nna onye ọbụla nwere obi ibu kara ga-enwe obi ịchụ ego ka hapụ efe ị na-eme ka ị na-enye ndị mmadụ nsogbu onye tasị afọ ịnalị anya no make sense na ụmụazị be anyị niile gbafusie because of you nwezi onye na-anata ụlọ obi ọ dịghị mma ajọ gị na-anụ ọgụ gị na onye na-anụ ọgụ gị anyị na-ezuo n'ike anụ nwara nwanne m nzụtụ ike wee jebe na ibu WWE na anụ ọnwa ọbụla akụọ mgbịrịgba onye ọzọ abatakwa wee na-eme ka ndị ọdiensị a ka enwe ike keep entertain ị na-eme anyị ọ na-afụzi anyị ahụ ụfụ ya jụọ ego real legit bụ legit nwa hapụ ohi ezinwụra ị na-emechu famili gị ihu ị na-egbukwu karịa gị nwa nwanne m ọgwụkwa ka ọra m n'ọnụ aka m bụkwa Dago Igbo eze ụmụ iyo oriri tọla